Ndị be anyị ndewonu, ana m ekele unu. Nke onye shiri ya zere. Biko nu, na mgbe abalị a, ana m ahụ vidio gaga na obodo Naijiria kemgbe ụtụtụ, mana aghọtaghị m ihe na-esene na ihe na-aganụ. So ihe m mara ahụ na ofu onye na-akọwa akpa ahụ onye ndị amị gbagburu na Nigeria, na ladikpo, mana aghọtaghị m ihe okwu gaganụ. Mana abịala mgbe ege BBC News Pidgin hụ ebe chairman ndị ladikpo na president ha nọ a na-ekwu ihe mere n'ime ahịa maka kiki moto a na-ere 3,000 naira ka ndị amị Nigeria from Air Force Base jiri bịa gbagbuo some people n'ime ahịa 3,000 naira. Ihe m ji na-eme ihe a n'olu Igbo ka m kwuru ndị Igbo ka m chọrọ ikwuru. Ama m na enwere ndị ofe mmanụ na anụ Igbo, nwekwa na ndị na-achị atụrụ na anụ Igbo, mana ka o si were na-adị, enwe onye m na-ekwugide, mana ndụmọdụ ka m chọrọ ịdụ ụmụnna m. Ụmụnne, ndewonu, udo dịrị unu ebe ọbụla unu nọ. Ihe na-aka ugbu a wụ ojiliri nkeji 3:07 were gafuo awa 12 n'obodo nke m nọ, wụ n'obodo Germany. Ugbu a ka m weturu m ala na-elegasị ihe ndị gara n'obodo anyị. Unu mana ama m na ọtụtụ ndị Igbo nọ na Lagos na-ele ozi mụ na-ezi na ebe m ga-etiga ozi ya ma m kwụchaa ya, maka ana m ahụ ebe onye na onye si na-ele n'obodo dị iche iche, siti o si na-ele, ana m ahụcha ncha. Ana m ekelekwa n'unu ndị Igbo nke nọ na Lagos, si udo dịrị unu ị na-ege ntị na okwu m na-ekwu. Ihe m chọrọ ikwu na mgbe abalị ahụ maka ogbugbu egburu ụmụafọ Igbo maka kiki. Enwere ihe m chọrọ ka ndị Igbo mara. Ogbugbu egburu unu na Lagos ọwụ mbido. Ihe m isi na ọwụ mbido wụ ịma asị egburu ozu onye ọzọ, ọ dịka evu okpuru osisi. A ga-egbukwe ndị Igbo, a ga-egbu ndị kara nke egburu egbu. Mana enwere onye ga-ekwu okwu unu bụ egbu unu. Ọsịsa ya wụ mba. Maka egbu unu, enwere ndị nọnị ọrụ aka ha wụ ide akụkọ ihe mere ebe ahụ. And ọwa akụkọ ahụ ha ga-ede wụ ihe a ga-eji butuo mmụọ ndị mmadụ. Unu maara na obodo unu wụ Nigeria lere IPOB gwa ndị ọkaikpe si tige ha n'aha ndị ogbu mmadụ, si tige aha ebe ahụ, etige aha ndị ka a na-akpọ ndị terọ na-egbu ndị aka ha dị ọcha, ndị na-enwe ihe mere. Ama m na ọtụtụ ndị nọ n'ime ahịa na-eche na ọ naanị IPOB n'ọnwụ Nnamdi Kanu. Echefuo n'olu Igbo na asịrị ụkwagharị ha ya aha isi nwata, mana ọ gara ibu ya ebu isi dị mkpa. Ajụjụ m chọrọ ịjụ ndị isi ahịa na ndị Igbo nọ nga, ndị ya gbagburu na ladikpo, ndị akụkọ na-akọ maka ihe mere ebe ahụ, akwụkwọ ederede, ele ihe ederede ya.
akwa gwụrụ ahụ ndị mmadụ na ọwụ ndị IPOB na Biafra lụsịrị ndị amị ọgụ na ladikpo. Onye ọbụla nọ na Lagos ma Hausa ma Yoruba ma Igbo mana ọwashi mana a ga-ejiri okwu nke a na-akpọ permit language were tee ya mmanụ ọnwụọ nga. Onye isi agha na onye isi ndị amị hụrụ n'obodo Nigeria, onye isi ndị amị na-agwa gị na ha zụrụ ndị amị ha azụ, na enweghị ike igbu mmadụ ma ọ na-awụghị na mmadụ chọrọ ịhịọrọ ha egbe ha. Unu gwagodo m, elee onye mmadụ kere eke dị ndụ ga-ahụ onye amị ifu egbe jighị egbe ya? Ọwụghị ofu onye amị, ọwa ha abụọ, ọwa ha atọ. Ahụgo unu mechie ọnụ na ihe mere unu hapụga ihe mere unu ka ọjọọ so nwụọ otu aha, mana agaghị aga were ndị ọkaikpe ka ekpeme ikpe a kpemie ama na enweghị ha ga-ekpeti ya, because na ndị Igbo na-atịlụ sị nwa ọkụkọ egbe evu anaghị ebe na ihe ji ya ga-aha ya, mana ọkụwa nụrụ olu ya. Otu a ka ọ dị. Agwala m unu nke ọ dị nnukwu, unu nwa na-azụ azụ na-ere ere na mba na-awụghị obodo unu, otu esi eme n'obodo ahụ. Agwala m unu n'ikikere na unu n'aka. Otu egburu unu gbuo ndị otu unu, ndị isi ahịa nwekwere ikikere imechi ahịa. Mechie ahịa. Onye ọbụla na-ereghị unu na-ere, ma ọ nọ na ladikpo ma ọ nọ na ladikpo, onye ọbụla na-ebe ọ nọ gbachie ahịa ya, nọrọ na yard ọwụra otu wiki ka unu were kwere ndị egburu egbu ugwu. Maka ndụ nke unu, ana m agwa unu, maka mgbe unu emeghị ihe m gwara unu, ịpụ foto okwu a ebe okwu na-ada ọnụ, ịgbachi ahịa unu were gosi na iwe were unu otu esi bịa egbuo ochie n'unu maka mkpọkọrọ ihe 3,000 nwatakịrị bịara taa amụghị ahịa nwere ike inye onye amị. Ị mara na unu ejila aka unu tinye aka n'akwụkwọ otu esi ewere ndụ unu, maka onye ọbụla egbuziri asị na onye IPOB onye Biafra. Ọ iwu onye IPOB, ọ iwu onye Biafra, ihe ọwụla sụrụ Igbo ma ikwere o ma ikweghị, ma iwu joo Igbo kwe ma Igbo kwe joo, unu niile wụ ndị Biafra. Otu onye iro na-esi egbu ndị ọkpụrụ ashị wụ ekewa asacha unu nga o buru ibu, a na-agụzi unu ka nga a na-agụ anụ. Onye ọbụla eche na ọ dị special, ịma na ọ kegoro gị n'aka. Asụfụ mkpịsịla aka rọta mmanụ ịzụọ. Ọhịa mbisi n'ezi ozi a ka ndị Igbo nọ na Lagos na-azụ ahịa a na-ere na ladikpo gbachie n'ahịa unu, gbachie. Onye ọlala na-abịa, ọ wụrụ otu izu ụka unu anọ ya n'ụlọ, mmadụ ekere ekeke n'ọwụ kemgbe unu zụbara ahịa na ladikpo, unu gbachigodo otu wiki, gosiwegodi Nigeria na unu nwee ike imenwu ya, na unu nwee otu mmadụ, na unu nwere ndị isi, ndị ndu, unu kwuo unu eme ya. Yes. Igosi na enwere otu a ga-esi n'unu aka unu eburu ahịa unu lawa ala Igbo. Na seaport Nigeria na-eku ume na enwere ndị ọrụ a na-akwụ nwa ụgwọ ọnwa, ego a na-akwụ ha na-esi na federal abịa, ọ wee ego shon na-akpa apụta, bụ na ama ha ikikere n'unu n'aka. Ana m ayọ unu mee ka ozi a m na-ezi ugbu a rute ndị ladikpo, rute ndị isi ha ntị. Enwe ike unu ahụ na m, enwe ike unu ahụbeghị m before, mana anya ọwụla ahụrụ m n'ihe m kwuru, biko unu mee ya maka ndụ nke unu.
Anọ m ebe a na-elecha ihu unu na vidio, aga m like ihu unu ebe a kụchiri unu n'akpati, mana mgbe na-emeghị ya a ga-akụchi unu n'otu n'otu. Udo dịrị unu, ogologo ndụ na ahụ isi ike onye ga-adịrị ndị Igbo ebe ọla ha nọ. Ihe ọla unu tinyere aka gara aga jiri unu. Igbo, unu bụ aka ekpuchi ọnwa nke Chukwu jiri aka ya tinye n'akwụkwọ. Mmadụ ekere eke apụghị ihicha ya. Ọganihu nke ndị Igbo, mmụba nke ndị Igbo, mkpọrọmashi gara akụ anyị n'isi. Kpọọ m ihe dị gị mma ma nye m ego m etinye n'akpa. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwezuonu. Ya gaziere unu, gaziekwere m.